Ndị be anyị, ụtụtụ ọma nọ, efifi ọma nọ, abalị ọma. Ndị be anyị, unu fụrụ n'ụdị ndị kịta. A sị na oke ọkọ anụ o jee n'ukwu osisi jee kọwa ya, mana oke ọkọ mmadụ o jekwuru mmadụ ibe. Ife njibia ahụ, ndị be anyị, ayaghị ekwe ka ife a mebi n'ahụ anyị. Ayaghị ekwe ka nke anyị daa. Ọnya ka nji wee gbata ọsọ enyemaka ebe a. Nwanne anyị nwoke nke na-eme ife ụgbọelu, unu fụrụ ife na-emenụ. O merụ na ndị be anyị ya na-abazi ụgbọelu ije obodo oyibo, ọ dị mfe, mana unu fụziri ife merụ ka o buturu ụgwọ eji aba ụgbọelu ije obodo oyibo. Ma ndị ọcha ọ dị ka ha gbakọzụrụ ọnụ wee butukwuzie nke ha. Ha na-achọ ime n'ụdị ọya eji wee kpawuzie na ọnwa ozi ka ịzụ afịa. Ndị be anyị, unu na-anụ maka ndị Israel, unu ọma ife ha ji wee na-eme ọfụma. Ha na-alụkọ ọnụ. Unu na-anụ maka ndị Japan, ha na-emekọ ife ọnụ. Ha na-ebunite ife nwanne ha. Ma ndị India, ma ndị Korea. Anyị ahapụ nke anyị ka ọ daa. Unu ma ebe m na-eje, unu anụgonu ka o si ada. Ndị ọcha abịakọnyọ n'ọnụ ma ndị ọzọ. Ọ dị ka bịara imegide nke anyị, maka na nke anyị bụ ụzọ wetuo ego a na-akwụ wee na-aba ije obodo oyibo. Ha ncha wee butuo nke ha. Ọ dị ka mmiri ọ na-achọ iri n'ahụ nwanne anyị. Anyị ekwe ka mmiri dị n'ahụ nwanne anyị. Ofu aha anyị ji eje, ofu aha anyị ji etu ọnụ, anyị ekwe ka mmiri dị n'ahụ mba nọ. Ndị be anyị, nya ka nsị ka anyị gbatara nwanne anyị ọsọ enyemaka. Ọ na ya ebunihe nwanne anyị, onye ya ebunie. Mgbe a na-agbazie, ma ndị na-agba mgba n'ime obodo anyị nọ, ma ndị na-agba mgba n'obodo oyibo. Anyị ekwe ka nke wu nke anyị daa mba. Nya ka ji wee sị ka m nwetara unu ozi a, geenụ ntị. O nwere onye unu ya anụ kịta. Ọtụtụ ife dị mkpa ka e kwuru okwu a. Ndị be anyị, gwagezienụ ntị n'ife nchọrọ egwu unu. Ọ dị oke mkpa. Onye nụnye aka ọrụ ibe ya, onye nụnye aka ọrụ ibe ya. Biko nụ ndị be anyị, dịka ntị wee kwu, anyị ekwe ka nke anyị daa mba kwado. Mgbagezienụ ntị. Igbo ben, Igbo poison. Nke a bụ akụkọ Milo. Isiokwu anyị nwe tata bụ ihe a na-akpọ akpịkpị ụnọ nke akala ikuku, economics of airline. Unu na-anyị na-afụ na nwanne anyị nwoke meghelụ agbakọ afịa maka ụgbọ njem enu nke a na-akpọ ikuku udo. A na-akpọ ya ikuku udo. Pịtọrọ na-apịchi ya ka nwa amụrụ ọfụ, na-apịchi ya na-epichapụta ya obere mkpụrụ. Ya na ndị ọcha tiwe nku a wee sị ya na aga anyị ọwala isite ọwala enu isite Nigeria luo London n'obodo ndị ọzọ dịkwa iche iche nke a gafe enyekwu ya. Ozugbo e nyere ya ndị agbakọ afịa ụgbọelu ndị ọzọ, ya bụ nke ndị ọcha, bido gbuwe akwụkwọ mba ụgbọ na ntụ. Ibeba ji wee na-egbu ya na ntụ bụ ka ha kwafu nwanne anyị nwoke anụnwa na anya bụ azụmahịa. Mana amara na ha na ndị Igbo na-eme ife. Ọnya ka nji wee na-akpọkọ ndị Igbo niile. Ọ ga-enwenata oge anyị ga-akpọ ikpere ụkwụ na-aba asị maka ọdịmma nke anyị nwa. Anyị ga-eme na ihe ndị Japan mere ndị Amerịka na ndị Europe. Ọ bụ na ime ife na Europe ma ọ mee ife na Amerịka, iweta ya na Japan nye mama gị,
si were na mama gị na-eme aṅụrị mbọsị mmụ birthday wee gote ife nye mama gị. Ife izi ọ ga-ajụ gị bụ ebee ka e mere ife ahụ igote ị na-enye ya. Ọkwa mama mụrụ gị ya bụ na Japan ka m na-ekwu. Esi anọ na Europe ma isi anọ na America ọ ma ekwu ewu ya. Ọnya anyị ga-eme ndị anụnwa na okwu a ha wetara. Achọ kedu ndị si na ha bụ ndị onowu ndị Igbo n'ụwa niile dị iche iche. Kedu ndị isi Igbo otu Igbo niile nọ n'ụwa niile. Anyị ga-enwe na mgbakọ, onye ọbụla ga-enwe mgbakọ dọọ ndị otu ha aka na ntị. Mbọsị ọbụla ị na-agba akwụkwọ eji aba ụgbọelu, ọ bụ na ị na-abata obodo Naijiria, ị ga-agbanata nke udo ikuku. Ị ga-agbanata nke ụgbọelu afịa bụ udo ikuku. Ị ga-agbanata ya. O dị ife a maka ọ bụrụ onye isi nyawo agbakọ afịa udo ikuku ga-abịa kwuo enye maka okwu onye ọbụla ọ daa iwu nke obodo nnakọrịta international law. Anyị nwa ga-ama ife maka ọ bụrụ ndị nchi ndị Japan gwalụ ndị befa na ọ bụ na emere ihe na Japan fa egonie ha nwa ji ọgụgụ isi ya wee mara ya. Ọzọkwa anya bụ udo ikuku. Ụgbọelu nke afịa bụ udo ikuku. Ọsọ anya bụrụ na 100 ya bụrụ na narị naira ka ọ na-ele akwụkwọ mba ụgbọ. Ndị ọzọ na-ele 50 naira. Nke narị naira ka anyị ga-ego. Ọ galala ọnụ mana ọnya bụ aja anyị ga-achụ maka ọdụmma nke anyị. Maka oge ọbụla anyị na-ekpesi na ndị ọcha mere anyị nka, ndị ọcha mere anyị nka, mana anyị achọrọ ịchụ aja maka onwe anyị. Anya ka m na-akpọ ndị Igbo ka anyị chụọ aja kwado onye be anyị. Nke a bụrụzikwa na ha na anyị na ndị Hausa ma anyị na ndị Yoruba. Nke a bụ anyị na ndị ọcha ụwa. Ka mmaziala onye nwa afọ Igbo anwa ka ha ebidokwe nzuzu ya ka ọ bụ na ị ga-elesizi ndị ọcha ogbunna gị elesi. Nke a bụrụkwa nke ndị Hausa, nke a bụrụ nke ndị Yoruba. Imesi m na anyị nchawo ndị ojii. Nke a bụ anyị nwa na ndị ọcha. Ka anyị gwa ha na anyị makwala aghọ ha na-aghọ. Ya bụ onye chọọ ịgba ụgbọ enu nke ọ ga-abanye ya bụ na ibulu nwa afọ Igbo ka ị ga-agbatụ akwụkwọ ya. Adịghị n'anya ego na ọ na-ele akwụkwọ mba ụgbọ. Ọnya bụ aja ị ga-achụ maka ọdụmma obodo nna gị. Nke ị ga-agba bụ udo ikuku. Agbakọ afịa ụgbọelu nke afịa bụ udo ikuku. Ọ akwụkwọ mba ụgbọ ya ka ị ga-agba. Ọ bụ na ị gbara ya ịma na ị na-ekponyelu nne gị ochie na nna gị ochie aja na garị. Ọ bụrụ ihe niile ka eji ndị uwe ojii ma ndị nchi ejide mmadụ. Ọnwa ihe a na-akpọ ọdịnala. Ihe anọ n'ọdịnala ka ị ga-eme. Ihe a na-akpọ gị bụ kịta ka imebi ihe dị n'ọdịnala gị ka a na-akpọ gị ka ime. Ị ga-achụ aja maka ọdụmma nke obodo gị. Mgba anụnwa bụ mgba dịlụ anyị na ndị ọcha. Ọ bụrụzikwa nke dịlụ ndị anyị na Yoruba ma anyị na ndị Hausa. Nke a bụrụ ya imesi m na anyị nchawo ndị ojii. Nke a bụ mgba anyị na ndị ọcha. Ị na-anya ifu na ndị nchi ha na-akwadolu ndị mgbakọ afịa nke fa. Ha na-enyefe ego otere aka ha zụwara afịa ha wee bee ọnụ akwụkwọ mba ụgbọ. Ndị nchi anye ha ego ka ajụghara ibuva. Etu anyị ga-esikwe wee machikwe ha bụ na anyị nwa ma ha na-ele kọbọ ma ha na-ele afọ anyị ama abịa anyị abaa nke anyị. Oge ike agwụ ha si na ha nwekwa ka ndị a si eme omume. Akọghị mere ha ji atụ ndị Japan egwu. Mana onye ojii mana anyị dị nzuzu rinne
ofu onye ka ha akọghịriwe olukwa echi mgbe a ga-akpọ gị oru ibido ikpegosikwana m olukwe na omume akpọkwa m nwa Igbo niile nọ n'ụwa niile ị na-agba akwụkwọ mba ụgbọ enu nke ị ga-aba bụ gịnị nke afọ afịa bụ udo ikuku akwa ka nsị ka m kwuo a sị na atụọla ọmala atụọla ofekofe nshi n'ọfịa mgba bụkwa mgba bidoro anyị na ndị ọcha ọ bụrụzikwa nke ndị Yoruba ma nke ndị Hausa anyị na ndị ọcha ka ọ dị kịta na bụ ike wepụta anya iru iji anyụ nsị na mba anụnwa ka anyị gosi ya na anyị makwa ife ọ bụrụ oge ọbụla ewere anyị wee na-agba tontom adụkwa ka ọgwụ ọra m n'ọnụ ndewonu a sị na atụọla ọmala atụọla ofekofe nshi n'ọfịa ndị onowu niile ndị eze ndị Igbo niile ndị isi obodo niile dị iche iche ndị Igbo nọ na mba Europe na Amerịka na ebe ọbụla afọ ụgbọelu anụma ido ikuku ga-agaba ọkwa iwu ka ọ bụ n'akwụkwọ mba ụgbọ maka unu ga na-agba onye gbazikwa ọzọ ma na ị na-ekponyela anyị aja na garị akwa ka anyị si ka anyị gwa gị ndị be anyị na-anụ nanụ onye nụnya kọrọ ibe ya ọ gbajigodoro ụnụ afụnanụ mgbe adịla anyị na ndị ọcha agbahọzi anyị na ndị ojii ibe anyị ụnụ mana ọ ya esi ike mana ajụ ka anyị achụ aja maka nke a bụ nke anyị agaghị ekwe ka nke anyị daa anyị agbasi mbọ ike fụ na nke anyị kwụrụ ụnụ ya na-afụ ọtụtụ aghụghọ ndị etego ha nọ n'ime azụmahịa nke ụgbọelu a ịgba ụgbọelu ịgba akwụkwọ ụgbọelu ndị etego ha nọ n'ime anyị hapụ ha mmiri erie nwanne anyị ụnụ na-ekwuwe n'anya ọ na-afụ na ndị na-abakarị ụgbọ awụ ndị be anyị ewu ndị na-abakarị ụgbọelu a ma ije obodo oyibo ma ịbata abata ọ ndị be anyị na-abakarị nyawụ na ike nke a dị n'aka anyị nwa ya sị nekwa ebe anyị chọrọ ịba ụnụ aghọtaghị ife m na-ekwu dịka onu unu nụrụ si wee gwa ụnụ ọ bụrụ ife nwanne anyị abịa na-ekwu ọ bụrụ nyanwa ka ọ dịrị ịbịa na-ekwu ma ịbịa gwa ndị be anyị nekwa ebe anyị nwa ya eji aka anyị hazie ife olugo na omume ndị be anyị baanụ nke wu nke anyị ka o wee kwugido ndị be anyị ọ dị ebe a ka a na-asị were ọgụgụ isi gụ gbakọọ chịkọta dịka ntị gwụnụ kelee ndị na-agbakawa ụgbọelu a ndị ọcha ha abịakewe obodo anyị ndị ọcha ha ejekewekwu anyị nwawu ndị na-apụje na-abata ego owu nke anyị ma ebe onye anyị chọrọ ịtụnyere ife nji agwa ụnụ etu o si wee dị kịta maka ka nke anyị wee ghara ịda ndị be anyị tụnyere onye nwu nke anyị ndọrọ ndọrọ a esighị ike ndọrọ ndọrọ ịbụ ụgbọelu nwanne anyị nwoke wetụrụ ego nke ha ncha wee wetukarịzie ebe ọ na-afụ ụfụ mana kedu ife anyị eme anyị atụnyere nwanne anyị nwoke ịchọọ ibi ụgbọelu kịta na ịchịkọta okwu a ịchọ ibu ụgbọelu baanụ nke nwanne anyị nwoke ọ na-amago nke a na-ekwu dịka mgbe ndọrọndọrọ chasị ebee ka a ga-ebinye ọka ebe esere akara udo ebe a ka ị ga-ebinye aka ngwanụ ebe a ka ntị ga-ahapụ ya onye n'onye akọrọ ibe ya gbasaa n'ozi ya biko nụ